Anyị weta ọjị asị weta ọjị wetara ndụ ndebe azụ anyị kwụkwọ ọjị okwu ọjị ka m ji n'aka na-akpọkụ Chukwu kere ụwa na-akpọkụ ndị isi ukwu ndị isi nta na-akpọkụ onye ọwa nwoke afọ Igbo na-akpọkụ ya na Ngwurube m na-akpọkụ ya na Uda n'Ịnyaba na-akpọkụ ya na Nnewi na-akpọkụ ya n'Igbo niile wee na-asị Chineke bikwasị aka n'ọjị a meela anyị ebumnobi anyị niile chụọrọ anyị uke mmadụ amụsụ mmadụ osi n'ikwu osi n'Igbo osi na nwanne osi n'enyi osi n'ọgọ osi na onye goro ego Chineke ọkwa ebe anyị na-ayọgụ etu ndị nna nna ha si wee yọgụ ka anyị jikwa were ọjị a na-ayọkwaghị si ka inye anyị ogologo ndụ na ahụ isi ike n'ife eji eme ndị uwe ego nye anyị ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị si kịta wee ruo mgbe ebighị ebi ụmụnne m nnọọ nụ daalụnụ. N'omenala anyị ọ na mmadụ bịagodo be mmadụ enye ya ọjị na bifo mmadụ ya wara mmadụ ọjị ya akwa n'aka afọ n'aka dị clean. Ndị gboo na-eme nna nna ha na-eme bifo ndị ọcha be introduce be ndị ha dị introduce kịta bifo nna nna anyị metụ ọjị aka ọ ya akwa aka eziokwu na ọjị wetara na-asa gị asa mana onye ya were ya akwa aka ebunikwa nzukwa maka onye bịa abịaghị enye nzu ife a natural nzu from the soil natural one ho artificial one so ịbịa inye onye ahụ nzu onye abịa abịaghị nzu isi onye na obi gị ụtọ ọcha then accept nzu tụọ nzu n'ala tụọ ya atụọ then iwepụta ọjị ọ na accept nzu ịma na oji trọbụl bịa ịbịa na ya guide mara ife ọ bịara mana inye ha na nzu if not for anything o metụgoro ya aka that means his mind is pure then ibupụtazi ọjị nke a ọjị ndị be anyị sị na aha ekwukpo ọjị okwu ka ya wee ọjị nke a ose ọjị asị na ose ọjị ahụ eji ọgụ ifere na azụ ka ya nwoke were emewe ose ọjị ka eji ata ọjị etu esi eji akụ na-ata ụkwa ose ọjị ka eji ata ọjị o kpocha agha ọnụ daalụ na nne ụmụnne m. Omenala Igbo ndị nna nna anyị ha discovera ọjị eji ọjị ebe ekpere rada ha na-agọ ọjị agọ and ife eji agọ ọjị agọ ọwụ na ha na-eji agwa Chineke okwu and ife ha ji agwa Chineke okwu na ha ji ọfọ agwa Chineke okwu and ikere ife ọfọ justice inye a ife kwụ ọtọ ife eziokwu dị na ya so maka ife ọ na mmadụ na-eme weta ọjị were ya ekwu okwu ọ na-ekwu ife dị ya n'obi na-akọsa mkpa na-ayọ Chineke ife onye emerie so ndị be anyị ji ọjị agọrọ Chineke. The importance of ọjị or etu isi ọjị uru ọjị na-abawu na onye ọ na-abịara be gị asị onye Igbo ife izi emewe inye ọjị gosiri na ịnabatara ya nye ọkwa ọ na-ata ya ọfụma wute obi ya onwezi ife ọ bịara ọ na-akpa nke a the number one importance of ọjị. Then the symbols of ọjị enwere different type of ọjị. Enwere ọjị Igbo and ọjị Igbo ahụ onwe nke a na-akpọ ọjị ogwi nwe nke a na-akpọ ọjị ikenga nwe nke a na-akpọ ọjị gbara ịnọ nwe nke a na-akpọ onye afịa n'ụbọchị nwe ọjị ise nwe isii nwe ise agwọtụrụ gabazie enwekwara gworo ahụ kwa ọjị na-agbasa omenu ọ na-ebido o nwere ọjị na-awụ ọjị ogwi ọjị na-adụ sel nke ahụ ha ya ata ya ata nwebe ọjị na-agba ịbụọ nke ahụ kwa ha ata ya ata mana ọnọdụ njọ nwa ọjị na-agba ịtọ ọjị ikenga ọ na-ewu isi mmụọ ọ na-ewu an elderly person mmadụ bebe ewepụta ọjị ahụ ọjị agbara ikenga kụ na mmadụ agha echie except ya immediate family lọvụrụ ka ihe enye dị na ọjị gbara ịnọ ọwụ afịa na anụ ụbọchị na anụ ọjị gbara ise unife niile esego n'elu nya ekpere eji ọjị a ebe na osego n'elu dị na ọjị gbara isii na ana Nnewi ya ndị Nnewi ahụ emeta ya ka a na-akpọ ya asọ ọjị okwu na ụka ọjị ha gbara isii were ejega ege n'ilo asa ya kọmpani si okwu na ụka bụ ezi dị na enwere ọjị gbara ịsaa nwa ọjị gbara ịsatọ ma from 7, 8, 9 ịsọpụzụ igburu ndị isi oke ọkpa because of ọjị ahụ mana ọ na-ego adịghị ọnụ nwee elderly person na-ara ahụ iwere ego kpọọ ya na-ego oke ọkpa nye onye ahụ wute ọjị ahụ nwere ike inye 5 naira 10 naira 100 naira 1000 naira sị na ego oke ọkpa ọjị agbara ife aṅụrị
kemgbe afụbụ m ebe o ji ọjị na-ekwu okwu ọjọọ ife eji ọjị ekwu ife ọma so onweghị I don't think na eji ọjị mee mmadụ ife ọjọọ mana I'm a traditionalist mana ha meme traditionalist nke ịda akọtọ ndị ụka ife ọna gbasara faith ife onye na chi ekpetara like mụ ife nna George bụ individual character not religion or where you belong because ịkpọrọkwa ajọ mmadụ tikwa na Christianity ọbatakwa na ọdịnala ọ ya-eme ife ọjọọ ịkpọrọ ajọ mmadụ jeti na Christianity you still repeat the same thing so I judge people by their character but not by their faith or where they belong to so ndị ụka ịsị na ndị omenala ji ọjọọ eme ife ọjọọ na ndị omenala na-eme ife ọjọọ ịchọkwa ka ndị omenala jisikwa na ndị ụka na-emekwa ife ọjọọ so vice versa mana mụnwa ife m believe on individual character that is my philosophy. Onye na firstborn of a family male firstborn of a family suppose every morning will ọjị gụọrọ ndị ichie then ọwụ na ịrụ ọnụ ụlọ move out of your father's house ruo ụlọ nke gị you suppose every day were ọjị gụọrọ ndị ichie ibiri asara Igbo land ọ suppose every day were ọnụ ọjị kpọkụ ndị ichie onye agụghị ọjị every day ebe ha ekpere for the day for ndị ichie onwe ekpere ọzọ ị na-ekpere the ancestors of that land mana iweta ha na ọjị kpọọ Chineke ịkpọgo ancestors ndị Igbo which is their original ancestors onweghị ife ka ọjị gbara ịtọ ike na mmadụ amaghị ama onweghị ife o mere kama na ọ na-adụ mmụọ na-aga ọjọọ ọkpọdebe nwa nso ka nwa ya na-amụta. We must not learn everything on the four walls of the university. We run Igbo tradition within our environment, within our home, within our house, within our ebe anyị bi. So onye atụkọ ọdụm mmadụ na-eme ife ọkpọdebe nwa nso hapụ house help ha mee nke like mụnwa every morning ụmụnna ekuru mmiri mejikwa aka dọbarụ n'ozu chifo nwere mmiri ha kwa aka agbụgbọ m ọnụ bifo na-emecha ha asaa na ọjị debere m ha ncha nọrọ anyị nọ na rọn tebụl were ọjị gọọ ọfọ omenala ndị Igbo amaka maka a sị na onye ọ na-zọrọ ụkwụ nna zọrọ ezigbo ụkwụ ana onwe otu ọzọ anyị zigbo preserve ya kwụ na we all come back kwuwe nke wee eziokwu kwuwa mmadụ ibe anyị n'anya ka a si kwuo onwe anyị omenala Igbo adọ devilish ka na some people na practice here and it's like that in every other religion. Ndị na-agba mmadụ egbe tata n'ụzọ n'agha moto ha ma mee hide assassin mee nke a ọkwa ndị na-aza John and Peter and Michael. So the practice itself there's no evil about it ka nọ ndị na practice here and it's like that in every religion.